Akwai na afọ ife dị n'elu vidio m abi akwai na afọ ya akwai na afọ ife dị n'elu vidio m ka m gụpụtara gị nwa obere bifo nkwukwu ihe m chọrọ ikwu. If you like na-ezuzu, if you like ịmụta nwa gị agaghịdịkwana nwa gị properly, jee kpọjere ya sọbarị ka sọbarị jee igwe ya ka o jee obodo oyibo jee butere ya ego, ka a gwa sọbarị ka o jee obodo oyibo butere ya ego. Ebe bụ na some of unu nwa achọbere ịghọta dat nọ ife na control ụwa kịta bụ sayensị and teknọlọji. This guy Akete na Afukete by Alexandra Well, co-founder Scale AI, is reportedly about to become a very expensive hire at Meta. Is Meta really spending $15 billion to hire a 28 years old guy? Do you understand me? But I think this news is talking about is either that Meta is about to invest in this guy in 28 years. Na ihe found. Do you understand me? You put up share, for example, for science and science and technology, that is onye ọbụla agbalagi na onwe spirit na-enye ego, that is need ibu onye afọ ezigbo asọ. Onye ọbụla agbalagi that na agbalagi eje obodo oyibo butere gị ego, ibu onye afọ ezigbo asọ, were asọ bụ kpọchaa ya anya. If you like na akakwugharị eridikwana by example ka nwa gị nwee ike ine gị anya wee mara ebe ihe ọ ga-abụ before na-adị ihe dịka ebe 30 years at least, so ọ dịgo buoyant enough ibido take responsibility ọbụla dịrị ya. Ọ bụrụ ka mụ na gị na-abụ ọbụla ya dịrị expose in time because of the kind of parents zụrụ anyị. You know what I'm saying? Many of us are already exposed early. You know. Because of case where why now this man no aketa na and the Meta na invest in him. Na ego ole ka somebody ga-eje obodo oyibo butere gị $15 billion. Ife deliver. Ego ole ka o eje obodo oyibo butere gị. Then mpụta ebe a na-agwa gị ka iri die nwa gị to the right track. Ị na-akọfusi akụkọ ịpụta na inbox ma ọ bụ ihe na comment section na-agwa m leave mmiri enwe ilo na religion ihe na nke ka ọ na-practice banye pụta na public wee na-advertise that na alusi na-eje obodo oyibo bulu ego bata. Etu akwa goes to ndị pastors na ndị Christian na-agwa gị na Jesus will give you words. They are all lying to you and manipulating you. Anọ ife a ka m na-achọ ịpụta ebe a ka m kọwara ka ịghọta. Gaa online ka ifuru ndị digital product na digital platform earn living thousands of dollars every month. Go to ya Google jụọ ego one YouTube na-akwụ and other affiliate market platform dịgasị iche iche. Ndị nọcha na-ele ma digital product ma ndị nọ na IT. You know? Ị nọ ebe a nụnwa ị na-agbakwu agbara, ị na-agbakwu oke ite na-alụ agba aka na demonstrate na kedu asa ise ihe a ka ị na-akọ na this century ụwa na-eje n'ọnwa na sọbalị ga-eje obodo oyibo bunatali gị ego. Ibu okpo ibu mbado okpo kwifuru iburu onye Igbo na-ege m ntị. O wee bụ dat n'ika na-akọ ụda akụkọ a na-afụ mmiri release na social media nwanne ibu ezigbote anụ mpama. Nwere ife dị gị na brain. Mụ nwere a lot of mistake and the reason why I'm putting ebe a na m agwa ya ka gị ma na-ege m ntị lapụ ime that the same mistake. Do you understand what I'm saying? Ife na-achị ụwa mụ na gị na-abụ nọ today bụ science and technology. If you suppose as in ịmụta nwa a guy bịa nwa gị things before na-agbagote 20 years nwa gị afọ adịgo expose ịma the importance of wealth and importance of life. Nye nwa gị moral, nwa gị enwe ike na-respect people, na-value people na around him. Then today ịbụ as okenye ịbụ ife ị na-eje mụ na-asọbarị ka o wee je bunye oje obodo oyibo butere gị lezu 350 nwa onye ọcha nyachagolo. Then mpụta ebe a na-achọ ịgwa gị eziokwu religion blind ya gị wee bụrụ ịbịa na-akụtu mba nta ya ka ịmadabere.
Gwa m ego one Sobali ga-ebunye gị ga-ebiti ego a na-akwado ịkwụ this boy maọbụ na maọbụ hiring o maọbụ na invest ka a na-achọ ime him ka o nwee ike ị na-eridi gwa m ego one Sobali ga-eji obodo oyibo bunatali gị ga-ebiti $15 billion because nkwụ oyi ya na-aghọta the reason m ji apụta ebe a agwagara na onye dịka mmiri enwe ilo is manipulating you people and misleading Igbo youth nọ alụsị nwere ike imefa fe enwe ego maọbụ na alụsị ga-enyefe ife a na-akpọ financial freedom. Why na young youth of this age nọcha abroad ana m agba gị ihe nna afụ adị m ihe m ji egwu ihe nna agba gị ife ana m agba gị what I'm sure of ịpụta isi ife ji science and technology eme then mpụta kọwalị gị onye nọ na village ya na-akọlụ gị na nne m baba dudu nne m jere obodo oyibo bute ego nata na-ajụ onwe gị how many citizens of America batara village onye a na-agwa gị ya wee buru ego naba America ka ọ na ịmalụ na ife iji agbasisi na-eji obodo oyibo because na mụ na gị na-abụ enwere peaceful environment, we don't have conducive environment. Gọọmenti na afọ ọkụ mụ na gị na-abụ ọp ịjụọ n'onwe gị ife mere ndị ọcha ji wee bịa mgbe fa bịara na be anyị because na befa adịrọ mmadụ at time mana kịta afa bịachara na chi ga je dozie befa gị nwa kịta nọrọzie ya n'obodo a ịdị proud ị na-apụta na-asị na eze nwaanyị jere obodo oyibo bunatali gị ego denu mmadụ one si Germany ma France na-abịa na village ga-ebu ego ana ọ bụrụ na nke fa na-abịa ibu awa resources to ije Europe befa denu na-apụta ebe a agwa gị ka ị pụta n'ebe ị na-aga na ị na-adanye n'ọkwa ihe na-ewute m na ya bụ ụmụazị ị ga-amụ because nwa ga-amụ ka ahụ ha mee mistake o nwee ike onye na-enweta onwe ya etu isiri wee nweta onwe gị in time. Kenekwe gị be wise akwa ịfụrụ nwa ị ga-amụ be sure na itinyere nwa ahụ na the right track. Make sure na nwa gị nwere ihe gbachara anya na religion. Na-agwa gị the truth 90% of ka nwa gị ga-esi wee survive ma ọ ga-esi wee bi ndụ n'ụwa bụ n'aka gị nwa bụ nne bụrụ nna mụtara ya ka ọ dị. If you fail to do what you need to do ị ga-emechakwa na ọla ise nwa ga-afọ na-ana gị n'iyi ka ọla m n'ọfụ mana akpọkwube jekwube agbara jekwube ndị bịa anya nzu na famili oke ite na ukwu bụ na awere ọ bụ na ndị pastọ na-akọlụgo jargon na Jizọs na-solve every problem. Ka emesịa na ụmụnne na-ege m ntị ma help m share this video. M ga-apụta ebe a na-agwa gị the honest truth. Stay away from religion. There is no road there except superstition and vision and theory. Ihe adịrọ verifiable, ihe adịkwuro real.